agbọghọbịa si na family gụlụ akwụkwọ rinne wee pụta. Wee nụọ di gụlụ sọsọ secondary school. Mana ọ na-azụ afịa. Wee na-eme ọfụma. Ọkwa na-eme ọfụma rinne o. Kalịalị ndị gwagụlụ akwụkwọ wee na-anụ m. Nwoke afụsịlị m n'anya na-erespekt m. Mana nsogbu duzini bụ na anyị afụrọ nwa. Anyị na-achọ nwa since anyị afụrọ. Anyị ebigo more than 4 years. Mgbe si di m ka anyị jeke n'ụlọ ọgwụ ka anyị je malụ ife na-eme anyị. Nwanne m nwanyị nwere ụlọ ọgwụ ọ na-eke eke ya na mmadụ. Ịghọtago, so wee dulu di m wee jebe ebe afọ. Fada ịbụọ wee nwere ụlọ ọgwụ afọ. Anyị wee jete test wee naba. So mgbe test pụtara, nwanne m nwaanyị wee kpọọ m wee sị m bịa na ya chọọ ka afọ m sọsọ m. Wee jebe wee lụọ. Nwanne m nwaanyị wee sị m na di m abụrụ nwoke and na ọma ntụba nwaanyị ime na o nwee very low sperm count. Ịghọta na. So ọkwanya ihe nke a wee gwu m ike bebesia akwa amụrụ m ife m ga-eme. Nwanne m nwaanyị wee sị m na ife ji wee kpọọ m sọsọ m bụ na ya chọrọ ka di m nọlụ wee nụ ife ya ga-agwa m. So ọ sị m na ya ma na m fụrụ di m n'anya rinne and na ya ma na di m fụrụ m n'anya rinne. N'ụdị rizọt a na-egbukwenu nwoke. N'ụdị rizọt a na ọ bụrụ nwoke niile na-apa nwunye. Na ya na-akpa ili m alụ ka m jee n'ezi jee tụtụ ime mụọlụ nwoke a nwa. Na ya ga-asọpọtụ anyị like na ya ga-akpọ di m si anya bịa. Ọ bụrụ na ọ bịa nya agwụ ya na o nwere obere nsogbu na ya ga-enye fana abụọ ọgwụ. Ịghọtago, nya achọ ofu ọgwụ nyefa. Faṅụsị ọgwụ afọ maybe for 3 months o bido chọba ebe ọ ga-esi wee bute afọ ime. Ọ bụrụgodo ụmụ na-atọ ka ọ mụọlụ die mana nye ekwene ka die malụ na ọ ma mụnwu nwa. Na ọ bụrụ nwoke niile na-apanwu ihe a. Na bụ doctor and na afụgo lots of cases like this. Ịghọta na. So ọkwana ya nwanne ya nwaanyị agwacha anyị ife anụnwa dị n'ili enute. Na nwoke anụnwa afụke ya n'anya. Mana ife nwanne ya nwaanyị kwuru na unu tụlee enye na unu ga-afụ na n'uche nke o na eziokwu dụkwana ya. Mana ya na-afụta ihe a nwanne ya nwaanyị gwara ya mee ka ime di ya ajọ ife. And na in future di emeketa wee mara ihe a ọ ga-agbaghalụkwa ya anya agbaghalụ. Nya akwụlụ nnọọ na-eche na ya akwụgolo ọtọ tasị arụ die na-ajụ ya kedu ihe ọwụ. Mana enwere ike ịgwa ya. Nya wee cheketa ihe a wee kpọọ nwanne nwaanyị wee sị ya ọ bụlụkwanụ na emesịa di malụ ma ọ ga-agbaghalụkwa ya ife nke agbaghalụ. O wee sị ya na ọ bụrụ na di emesịa malụ ọgwụ ya reason ya ji wee mee ife a. And ọ bụrụ na ọ gbagha o jee ụlọọgwụ. Oluzi ụlọọgwụ fụ na eziokwu na ife ya gwara ya bụ eziokwu. Na ife sọrọ anya bụrụ na ọ ga-agbaghalị ya. Na ọkwa loki ya na-ateli ya mana bọọlụ dị n'ụkwụ ya. Na ihe anụnwa di n'ilie n'ute na ya da eli na ya da aṅụ na ya akwụgolo ọtọ tasị arụ di na-ajụ ya kedu ihe ọwụ ma nwa na di echekwa na ọ maka nwa a na-achọ kịta mana ọ mara na ife ka nte batakwutere nte. Ọkwanya nwanne m kedu ife ilo. Kedu ife ọdụgụ ka nwaanyị a mee kịta. Onye ma ife nwanne ya nwaanyị kwuru maka die ka udo wee dụ. Ka onye gwa die nsogbu fana abụọ nwere. Ife ọbụla pụta na ya fana abụ afụbịa. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Nsogbu ezinụlọ jukwa n'ebe niile. Onye kọba nke ọdụkọ nke kasị mana o nwere ebe ọ tọrọ ute. Daalụnụ.